Jesus wundu. Eziokwu. Ụzọ eziokwu na ndụ. Ndị gbagere ọnwụ, agịga ọnwụ n'ime. Lekwere anya n'ihu, makwa sị etu onye etu echi. Uru mmadụ dị otu ahụ, etu onye etu echi, pọgatara ya si ya ma ya fụ eluigwe. Aga m alụ biko, awụ m onye isi ndị Legion anyị. Biko mechie kwụsị ife ọnụ mmiri, ekwu nonsense. Ịma na selling point ga adawala. Madog, ịma na ime ine. Emo ole ga nọ, Mary League. Onye m ga-eri. Amụna me, isi mmile. Ịma. Ile ga onwe gị na-enyo. Ka m iwe. Ele otu m ga-eji were onwe m ganye nwoke. Ọnwa ụtọ ọ dị. Akwa alụ dị na aja emepechie. Mpe nwere ụtọ ọrụ. Asị ewudo mpa m. Ikwuru ọla ala. Ele otu emere m gbara otu. Ebe mbanụ ndị meligwe si ya nsọ. Virgin Maria si ya nsọ. Ịmakwasị onye isi m lụ ugbo ịmakwasị ọwụ mmiri sistema gị ka m ga-enye ya eni. Onye na-eji ihe ọkpawa ha shishi nwa ihe fọjọrọ ya nọ. Ịmakwasị atụ m etu ahụhụ m ndị meligwe ga-ewere m iwe agaghị agba m question. Sele ihe m ji nwụọ a poor girl. Ọpọ na awụ m president ụmụ mmeri. President Block Rosary. Chairperson Leiti. Ka m gwụcha. Eluigwe nkwugokwu ka ya wụdụkwa first heaven, ka ọ na-awụ second heaven. Third heaven, city of David, ya wụ nga Chineke guzo na-ekpe ikpe. Ọ ga-asịrị nwa mele ihe ji nwa onye agụrụ. Akwụkwọ nsọ sụ n'Abụ Ọma 24, the earth is the Lord and the fullness thereof. No shege onge ga nọ. Mary League. Amma kwa ga anya. Ụka na ikwuru ị ga-agara ya confession. Leta ụga ga-alụ di. Agwa lụọ di ugbu a abịakwa pe. Adị m nwa abịa eme mbanụ ndị eluigwe si ọkụ na-awụ ọkụ. Ja afọ dị mkpa n'eziokwu obi adịrọ m mma. I hate talkatives. And I hate ndị na-ekwu chọchọ na-ekwu okwu ụmụ nwaanyị. What is it? Do you want them to kill me? Kiri ga-esi na-agwa ndị mmadụ na-agwa ha the kind of money my adventure over there in Pan. Did I ask you to say that? You choke a boom? Eche me will go by now. What the hell? Damn it! Oh, Imo, bring he nature. He nature abroad to see me. What I go? Mubalanya. This stupid girl, and I'm going to canary mania. Never mind, can one mania. Yeah, with the 2 bottles, 3 bottles. Come request like your force, and what they go can do so long. For what? Boy said that no, Ishadi no, Mike, I should not keep as well. My friend Shobro Ibonota and don't be Kabata. He can't really call Maka. So we cannot quite remove Mampa being on my. That's all. Hey. You are so contentic in nature. That is what Panya people call people like you. You are so contentic in nature. How can you do that? What if those people come after me tomorrow? Ndo him bateba, because all my belongings, book all my jewelries, brew my diamond boss, brew my gold boss, brew every document in Panya. What would I say? Even the document president in the Panya, what would I say? Damn it! Okay, chill. Imo what you be. Ebo so tired now. Yenda ni le pokora. Oburi home aka. And ọbụkwa ihe ha ga-eji egwu achọrọ m suggest ka m binye gị uche ka anyị kpọọ ndị uwe ojii makwa ndị mopo kpọọ ndị amị ka a na-eche gị nche men ibutego ego men ka a na-eche gị nche men ha hey afọdịmpa Imo, you think through your anus instead of thinking through your head. In fact, what you just did now is called karika meganda kulala kulampa. Yeah! Karika meganda kulala kulampa and osondu osanda. That is what it is being called in Panya language. How can you think of such such dangerous adventure? Don't you know that most of these policemen are informants? Yes! You can bring in them here, thinking they are protecting you. And then information outside. Do you want them to kill me? Amom. You don't do that. Yes, you don't do that. What do you call buying a man? Yeah. You don't do that. Yeah.
it! Damn it! Dorothy nwa m. Kí na-amachazi mmadụ otu a? Ọ maka ebe nwa na ịga? Mama, ị ga-aghọta. Kí na-eme? Ebe a m gara. O nwere ihe m na-eme no. Lawola binye rie nnu. Onye ka iji na-ebu otu a? Biko, wụfụlata tụkwa ihe a. Nne gị kwanụ? Ọ nọchapụ ya ọnụ. Na na-agakwa meeting ndị Mary Lake. Onye ka iji wa ya ekwu? Ebe ahụ ka m si wee sị ka ndị amaka nne. Jikwa na iko. So ekwe n'ụkpụrụ nna anyị dị asọ. Imo nwa. I want to go now. Yeah. Ị na-apụ ama mgbe ị nọ na mgbe ị na-anọghị ya. Chọrọ m ịga mkparị ka m gbaa ntịrị men. Gbaa ntịrị men. Kemgbe ị lọtara nnọọ ihe na oziere kiride gị na-aga aga gị na-abata abata. That's it. Ama mgbe ị na ya na mgbe ị na-apụ nwa m. That's it. That's it. Hi, good afternoon, ma. How are your children? Kelimaka ụmụ gị, kelimaka di gị. Imo nwa. Ọsọ ụmụazị. Biko, Imo. Ma. Onye a Dorothy. Nwanne ibekwe. Ọ wee mahụ nwanne ya nke obere ahụ. Dorothy? Nke obere ahụ. The little Dorothy? Ọlụbeghị m afọ n'ịmụ nwa nụ. What? What the hell? Ọlụbeghị di? Ọlụbeghị di. Gịnị ka ọ na-eche? Ọ na-echenu di. Onye ahụ nga alụbeghị di? Damn you! What? Hey. Can you stand up? Let me see you stand up. Kulioto. Yeah. Kulioto, let me see you. Oh, damn. Damn, your bobo. Damn, your bobo. Come on, mama, can't you see the load over? Eh? Can you keep one in? Yeah, this is too much. We got mama, give Brian up your water now. What is this? Come on, let me see it. Oh, let me call one. Mmadụ mụtara onwe ya nsogbu Do you people? Hey, ele ihe ọwụ Imo nwa m. Ole ihe ọ. What is smelling, mama? Imo, ọwụ ihe niile ka ị na-agba n'anwụ. Anụrụ m isi ihe ahụ, ji nwayọ, tagide nagide ya dịka nne. Ilo ịpụtara nga ugbu a, bụ ihe niile ọtele, kọ ihe niile duai. Ọwụ gịnị na-eme? You want to kill yourself, mama? You chọrọ igbu onwe gị. Ele otu m na-egbu. Ushi ọnụ onye a ga-egbu oge ga-anwụ. Yeah. Ilube had. Ibu overload. Ibu ọnụshi. Ibu ahụshi. What? Imo nwa m biko na junior. Mama, leave here. You gotta leave here right now. Let's get inside, man. Come on. Damn you. Go, where? Nko gị n'ime ụlọ ma chi mgbapụ ogara. Mgbapụ ya mmiri awụfushi. Damn you. Dora nwa m hapụ ya. Go, get out of here. Expired drugs, man. If it was in panya, let me tell you. Get to come back. Mbozo iga bianga. Gishie pupupu. Bianora with my mother. I gotta damn you. Damn it! Now, get out of this place. Leave here right now. Leave! Wait, don't talk anything. Don't say anything. Get out. Now, leave here. Leave! What? Get out of here, man! Get out! Get! Abuse! Kai, bro, overload, man! If we get a good house of delivery, what now? Hi? Affording pa? Get away here. Here. Come now. Aquag. What do you mean by aquag now? Nya, mbagin keti ubagi yiri ha yi isrompwa. A panatic citizen. Somebody should have panya long. Gi yiru wo ta kandiara srompo. What do you expect people to say about me? Oh, man, this is panya lota. Is panya? And I'm here. Damn you. Huh? Affording pa damn you. How can you tell me that? Gi yiru wo bi. When I don't know what it is. Huh? In Panya, this is what we call a frefu, a frafu. Go and change to something better before I kick you. Damn you. Imo, ihe a ọsa akwa m nwere. Ihe a ọsa akwa m na-em ji apụ. Ama m ihe na-akọ here. What? Eh? Biko make I Okay. Now listen to me. Eche machigram ga kwa mbosi mbata.
Kedu akwa m dem chegara gị eshim si panya ba. Igbo. So, ịchọ ka m chere akwa echere m ndị iberi ndị m ga-eyi na Christmas ka m yiri so ngari wa my brother. No. Agaghị m eme. Akwa ndị chere m ọgba akwa Christmas m apịala m n'ala Igbo m. Christmas day ka m ga-eyi gị na ihe ọzọ apart from Christmas. Echi ọzọ nwere ike iyi akwa ahụ ọ na m soro ngawa panya then m yirizie ya. But either Christmas or panya, apart from these two things, I want me to yak anyway. Man, I go there and when me to yak bury. I'm telling you, because make I go buy and go gather. Akwam chikrak. Ki demere for Christmas. Yeah. And panya. Panya ina di be ha sure magenye gi visa. Ina di be ha sure me gari kwandu wa Christmas. Ge pack yakwa. Ebe gila present panya 5 and 6. Ogenyem visa. Ke Christmas ama adi chanam de chidra. Adi chanam de chidra. Keke na konye ke. Enwe m ike iyi akwa ga ebe ọzọ. Ole so agaga panya for Christmas day. You know what? You can't go anywhere with me. I'm gonna be get some agaga ni mule gaga change yakwa to better something. Give you. Okay, don't worry. Owen can answer me yes, that I'm sure I'll go by now. Adam abia come chete. Be fast about it. I'm coming. Adam You go to Panya. Go to Panya and see how I dress over there. India man get corona ga no so gine shin so. Damn you. Damn you. Adam abia can stand come. Make it snappy please. Adam abia. Hey. You can answer me no go. Wipe. What? Okay. Are you okay? Get away here. Aquam now. What do you mean by aquagena? Eh? What do you mean by aquagena? Who took in the donation? What is it for? Give root to Kafa one here, don't wear nation man. Give Sonia Sipanya. Do you know who I am? Obana Gishipanya Bata. Eh? Wooten. Damn you! Damn you! I get by and I come out. Oh, yeah, cannot. Monag, Gebunana. You know what? I'm done with you. Huh? You are not going anywhere with me. If you know you are going with me, I want you to do some agebemnak. Give shoes also. Kamua shoes also. Makana a panatic citizen. Aga hesogi. Give dawam. I'm forgonna dimpa. Give the dawanation. Naga Guinness from Afona Yocheka. Afona Yamumish. Any can we quote? No. Hey, take care. No. I'm a blue woman. This in Keke Kamwe. Pick I got big watch on me in the Akoya. Damn you then. Damn you, man. People check. I got check. Agara na yard. Some dress gas and a lot of baby jerry bread. What a bomo back am nerecha. That's it. Mama, since come na achọghị ka m hụ gị enwe ihe na-enye m nsogbu n'okpuru obi m. Ahụrụ m ya n'ihu Nchekwa ihe a. Nche ya chekwakwa ya. Sị mba, na m ga-abịa ka m hụ gị before ihe mmadụ na-ama ha na-eme. ekwana ihe ọ. Alakịkwa m otu ihu gị dị. Dị ka nwa gị. Iwe ihe m nọ na-echeki. Ihe mmeri anyị na-eme. Ụmụ mmeri. Religion. Nka ihe a na-azikwa efeva anyị o n'enye ume ga anyị n'ime anya na ife na na-agbadazi agbada mpa o onye gwara gị ofe mere anyị over favor kootu ozi oli gere anyị n'ime favor ngwa kọwaa ka nghọta m ihe na kootu osi favozi anyị aga na-aja ajịja akwụkwọ nsọ so Jizọs abịa bole bifo akwa mama kama ngoshi makpute n'afọ onye n'afọ mmeri ka ahụ otu ugbu a sị nwere second coming of Christ na ọ ga-abịa ugwu ọzọ anyị position n'ụlọ nwe m gosa ya otu ihe anyị gba anyị nọ na queue anyị kwụ na line mmeri na onwe ya onye mụrụ Jizọs ọma nwoke ịhụla na ya onwe ihe ọjọọ ụlọ o mere hapụkwa Joseph jọsọrọ bịa nọrọ n'akụkụ ya so ihe ndị mmadụ na-atụrụgbu onwe ha n'ime blasphemy atụrụgbu onwe ha na njọ ya ha chọrọ ka agaga mepechi onwe anyị mmeri emepedo onwe ya arụ ime mmụọ Jizọs taa ka ọ ga-adịkwa anyị wu chefuo ihe anyị wụ ichefuole ụmụ mmeri ya ahụ mere nna anyị dị asọ mmeri ga-achịkwa na generation mmeri gafete na generation ka anyị ọkwa ya mụ na gị kwuo nga ma ọnwụ ha m ya wụrụ gị mana ma m sọ ọ ga ịghọtala
ya so bere anyị over favor ma ọwụhụ mụ ya wụrụ gị mana ịma na ọ ga-agba anyị ịhụla ya na o mere anyị over favor onye na-eri gị nri n'ahụ nne m chịọchị mana ihe a mgbe ị ga-anọkọta ụta iche bren ga na-agwa gị ihe ọzọ kwesị echekọtago m ihe a mgbekwasị nsa anyị bidoro n'elu Nkechi nwabe Johnson o ji ụmụ abụọ Amamsị ga-akpọdo Nkechi ahụ Nkechi were onwe ya tụrụgbuo n'ime blasphemy rujuo onwe ya na njọ Nkechi ghere onwe ya oge Nkechi riri bọnkịrị tupu ya lụọ di Therefor ụmụaka Nkechi ụmụaka mụrụ n'ime kanaliti maka gịnị ma Nkechi na onwe ewu onye ke mma ama tụrụgburu onwe ya n'ime blasphemy mejusete onwe ya oyi ya bụ onwe ya oghe o meghe marriage na chọọchị tupu ya emepe mmụọ o mehie ihe Nkechi mụjusiri ụmụazị ndị ahụ mụjusiri m na-ele ha maka m na-ele ha anya m na-ahụ ọkụ mma m na-ele ha anya m ebere ha na-emere m maka a mụrụ ha n'ime kanaliti Nkechi rigoro onwe ya n'ime blasphemy mmụọ erie maka ihe mụ na gị na-abụọ gaji ịmụ a ga-awa afọ mụrụ Jisu afọ mụrụ di nwe nne m chai ele otu ọ ga-adị nwoke agada akpa anyị aka anyị ri ime mụọ Jizọs onye anyị ji wụrụ ụmụ mmeri ụmụ ihe ndị ahụ echetakwala akpa Amamsị ga-anọkọta akpọ Nkechi ahụ mekwa ụmụaka ha ebere ha emegbuole m pọgatara ga-atọpụrụ ha ọnụ kele mbo na-atọpụrụ ha ọnụ lekwa ala ọkụ mmụọ Sista Maggie ihe na-ekwukwa urukwa eziokwu maka m ihe nji ekwu maka na m ga-ehe odu gị responsible ma enwee emechaa ihe a na-eme ahụhụ na agba aka ọ gakwadịrị mụ na gị fọni maka m anaghị m eso gị nsogide gị ihe adanye na ọkụ igide adanye n'ọkụ asị gịnị mmiri mara m ebe m na-eso Jesu cha nna m mmiri mara m ebe m na-eso Jesu mmiri mara m ọ mara mma na o wuteghị m okwute ọ kpọrọ mma na o wuteghị m ebe m na-eso Jesu nyelu m ahapụla m ị ga-ahapụ anyị isogide m otu ị ga-ahụkwasị m ga-abara gị uru ezigbo ntụziaka ka m na-enye gị nne m chịpụrụ ụwa ọchị ịma na ana m ekwetekwa nna ihe e kwuru obi m adajụọla ka ha lawa ọnụ na aka mara ma m ga-asa nwa nwere akwa m dosara ya gị na-aga na-achị ote na-achị maka na ụmụ Chineke ka anyị nwee mmeri ngwanụ kelere m mma nsogbu adịghị ajike ike nne m chetakwa ụmụ efe ndị na-eyi ka ihe meziri akwa nke a ihe niile mere ya nne m site maka iche egodi ọnwụ ihe anyị na-akọ kịta awụ mkpa nawagodi fes ihe m na-aha like ị ga-amụ Jizọs ọ gwara gị so nwedị choice ị ga-amụ Jizọs na nwata ntakịrị m tọrọ atọ ị chọrọ ịgbala agaga lụọ di m nọrọ nga na-eche ịhụla ụmụ mmeri anyị ga-emeghe nnọọ ụmụ mmeri emeghe eshi ụla m pụrụ ga apụọ mama apọ m na gị ga-anọ ngụ a Jizọs ọ ga-amara amara eshiri ahụ ga-apụta anụ ọhịa oge bịa lụọ aga m ehodukwe gị responsible na ehodu m responsible ka m dere akwụkwọ nsọ Imo ọ m kpọrọ gị okwu a ka anyị kpaa nkata dịka nwoke na nwoke nye ndị oyibo na-akpọ man to man maka ile anya since ị gara panya mụ ama ihe m ga-akọ about you i gburu n'oge gị ijere nnọọ panya jee gbuo oge nya otu ị batara na achọrọ m ka ịgwa m the way forward ole ihe bụ plans gị damn it man kwukwuoloku ka ihe ndị panya na-akpọ ọtụtụmantu ọtụtụrantu yes onye ndị panya na-akpọ ọtụtụmantu ọtụtụrantu ya wụ onye na-ekwu okwu mana ọ dịrị eche echiche sorry to use that language ka m bi na panya ka isi na m gburu oge na panya no damn it anyway abatago m ife m jikwen m lọtawo because
Obruna panya president. Oh shit. Obruna nwoke akwuru m ụgwọ ojim. Obruna nwoke akwuru m ụgwọ ojim. If you see the money, the amount of money I lent out, na mboro nyere nwoke o jiri the election. If you had paid me my money, I can maybe angamono na call this cock and bull story. Eh? Just give me a little time. Oberoge, my money will land. Oh bata. Imo. Uncle. Inepu ihe inepu. Awu mo onye ụlọ. Awu mo onye isi. Anyị ma onye ewo. Na ihe m na-agwa gị. Anyị ma adreesị gị. Ma ebe ahụ isi lụ anyị ma. Ihe m na-agwa gị wụ. Anyị ma otu isi a survive ga na panya. Ileta ebe a na-asụ ihe na-asụ ọ ndị nọ n'ezi ndị na-ama gị. Ọ ka mma na ịkọwara onwe gị otu ihe ka anyị mara ka anyị ga-esi wee nyere gị aka. Ka a mara otu a ga-esi kwụọ agadi nwaanyị ukwu ghasara aghasa. So hapụ ihe na-asụ esi panya dis panya dat ọ baghị uru. Nye m chọrọ ịgwa gị o ruola mgbe ị ga-alụrụ anyị nwaanyị. Damn it. Uncle is so barbaric. So let me just calm down. Let me just bring myself down. Can wait to one. You know, I see them long wine. Do you know the caliber of son you have? Imo didn't one war. Go to Panya and see President of Panya was begging me marry my daughter with trillions of naira. And say no, I can't consider to. How old is your daughter? Or some Lord the second one, the go and give me margin. Or some Lord the third one, can you the whole of his empire? Paya Agami Anaka. Say no, I can't do that. So I'm going to long wine and what class. Besides, I told you everything. Negum canabia. Onye ma mortgage abia. Sim long wine, we leverage along wine. Long wine, ya bron. Adema, nsogbu adịghị m. Ihe mere nwere enwere enyi m nwoke na-eme welding. Aga m aga ka mụ na ya na-abụ ka anyị kpaa ka m mara ma ị ga-aga n'aka ya je ma otu esi eme welding. What? Okay, no kind man. Ego adịghị ka ịkpata n'ego. Don't say that. In fact, you could go on a panya. How can you make go paparitic beating? I call go paparitic beating. Gain and I go do maybe a big issue in a wall. Okay, question a wall, man. How can you suggest a hold me? You make one young ngacho bodo iboni lem grab. All these years in West, but I am gagging word now. I don't remember. You can cook. I wouldn't say long with you want me to still go back into something. Okay, barrier. So be when maybe do importation business. Not about electronics, not about tagasi casket, about also. Because the rate people jam the rate of death no keta all the too appalling. Appalling. You will not understand that very well. And when you achieve Imo Casket Plaza, I know you tell that way. One side hotel roof on the poor, a kitty roof for rich men. Then on the side they quite where sir them. Ask him Adana and what I can do here, Nikki. Stamagi, Ndroki. You know when gap on marriage na toga hot now. Don't more for just a go. Mapa saying you get 10 years in 10 years time. What I mean go talk to Kogara. Yet grow 10 years to tag a system again lotion. Braludi. The book will hang on gun bowl and the grachan no ladi. Wow, conye medio wala money ano. Na mitinani. Get wepo. My way among weapon who when you get wepo. I would mad iriam so mad. But get boy ambition. I'm an ambition. At the ambitious. I saw la mozo. Ah! I can't 10 years. You what? I have to go her. Till him 10 years. Baby. Plalo time. Grand finale, I will give him lotion. Pretty like Boshile. You got some Webamogum webbing in our Boshile. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip hip hip.